Fans. Ono na anya ba. Ya bịa dulie bịa wa. Ọnkwa akwa kwelu ka ọ na be emezu ba. Ezigbudu. Ya bonya ya agba n'egwu a. Si aje gbanyo ebe a. Ezigbudu. SKD. Onye a ka a na-akpọ Mike Udegbu. Oti egwu onye olo. Ọ nnekwu mmadụ. Ọ bụ mana mmadụ na-eme mmadụ ọ bụrụ nnekwu mmadụ. Onye tiri egwu nwa na-agụ na Igbo ga-akarịa ịbalụ mmọnwụ iso n'odogwu. Mụ na ya dị m mma rie nne. Mgbe bịala ike egwu ọ na-eche. O nwere egwu oti na-eme. Ya bụ egwu ka oti si. O tiri mụ bụ akwa. Wee sị ya na egwu nwe na mụ ya na mụ ya apanye ya ofu moto. O tere aka moto bịa. Wee sị ka m binye ya bụ moto. Wee na-agọkwa uri ọfọ na ọ ka ya aga n'iru karịa. Ise. Ifeọma yara emeri ya. Ise. Ihe ọjọọ ya agbafu ebe ọ nọ. Ndụ ya adụ. Ise. Ọ mmadụ mụtara ọ ya amụtakwa mmadụ. Ise. Mmadụ olulu ụlọ o ji wee bi. Nyanwa ya alụkwa ụlọ enu ruo arụ ala. Ise. Na moto nwa nna apanye tata ama mgbu ya egwu. Ise. Moto nwa ama mgbakọta n'ọhịa gbaba. Ọma mgbakọtara n'ụzọ gbaba n'ọfịa. Ise. Moto nwa ama mgbu mmadụ. Nọ na onwe ebe akwa. Ise. Maka na o nwere ụbọchị a na-eke ego n'obodo anyị. Mgbe abụ enwere mmechi na enwere moto. Asị onye ọbụla bịa kịta. Mgbe m ji wee na-achọ ka m nweta ọkada, ekesigo ego. Ka i wee fụ na mint bakwa ulu. Onwe ebe a na-eje nwe ebe a na-eje enweta ihe ọma. Ịtụ aka ozugbo ijebe. Ma nne m anya nwụrụ mana nwa be ya anyatara ọ na-eje. Nọ nya bụ ejege nje ya. Ezigbudu. Ibe mabụlụ tere. Ezigbudu. Ana m ebinye onye. Na-amaneji. Na-anyị bụ mmadụ egwu a bụ anyị kwadoghị. Ụfọdụ ya bụ egwu a na-eti, ụfọdụ amadụ ihe ọ na-eti. Mana inwe anya mmụọ ịghọta ife egwu a na-eti. Ọ ndị m odogwu bụ ihe na-ege ya bụ egwu. Mana ịbanye ijite ịnụ ya rie nne. Ụbara mmọnwụ nwe ebe ya agwa ndị mmadụ ịnọ na a na-ebidokwu mgbe ndị Igbo anyị Na-ekwusi okwu ike. ekene m unu nke ọma eme nwoke kene nwaanyị mana onye na-ele ugbo ekene bụ agwa tiwara ego dị na buut nke izizi wee na-asị na anọ na nke agwa na asị na nwoke kwuo ihe ọ ya eme ma mee ya n'ọya bụ odo wee sị na ọ ya adịrị nwoke na nwaanyị mma Ise. ya na okwunyere m n'egwu ntị erie ọ dịrọkwa n'izu ọbụrụ mmadụ ncha mere ya wee sị na ọmmaji bụ mmaji ụzọ ahịa bụ ụzọ niile ọma bụ ụzọ nkụ na ọjịja ama mgbugbo nye ọ na-ama mmiri ihe ga-eme ya mee ndị awụsa Mana eziokwu ise. ọ bụrụ akwa tiwara aka ego ege na-apụtakwu mmaji ọwụrụ ọdịda atụ n'oge ewu 20 years ewuchi maka na onye mere mma ka ọ dị na abịa na mmehie ma ọ dị anya ọ na-asa gbatiwara gị na ya jide ọma ma elu ya ọga ndị ọrụ pawasa agbanwere igbo bụ waa were ọ ya adị ka echi aga kedu ihe ya agwa maka ndị enwe na-eji ụmụ onye bido pasịtọ tata ihe m na-agwa ndị na-eji ekwu okwu bụ na agbafuru ya bụ ife ọ na-ewere ọdịnala wa omenala na ọdịnala bụ ihe dị adị na omenala bụ ụfọdụ na-amụ amụ na onye maara ihe dị ọrụ ya gbawa kwee ndị ya
ọ bụrụ onye nọ na win nke ị na-agba 11 ijewezi gbawa 10 anọ ya ma ị na-agba 1 ije gbawa 10 and ọgwụ ọdịnala ụka ga-efu ihe na onye jide eziokwu na-eme nke ya onye Chukwu mere ihe ọma Chukwu emegoro ya ihe ọma wee na-agwa akwa na ndị na-ekwu maka na mma ihe ọma ya emerụ ya na-ekwu maka na njọ ka ọ ya afụ na anụ ebughegokwe n'ụlọ ụzọ na oyiri obi ihe na-emegheri isi ha na-achụzi azụ ma Chukwu agọzigo so na nkịtị ga-azụ n'ahịa ụdọ na-ewere ọnụ ihe ha chere n'isi ga-eme n'isi na-agba n'ọnụ ike dị n'ọnụ okwu ma onye mere njọ abịa ma ya mere mma ya afụ mma ma onye ha atụmatụ a ya eme n'ụmụ abịa bara mma ụlọ ekwu na ọ dịghara ịbụ osuo mpụ a ise eziokwu ise ibe nwa bụ ọjị nke nwa bụrụ nzu nke a bụrụ ose ọjị nwe ihe etinye na mụta na ose ọjị adịghị anụ m na-eje izu maka na aka mara ozi a na-amalụ onye zuru ibe ọma nzu ka eji akpọpụ ndị iche na tata Fabia Dubewu ndị nwa na-eme gị ihe ọjọọ ndị nwa na-agba gị mgba ndị nwa na-ewuru anyị ukwu n'egwu na-eche egwu nke na-akpa ya afụbụ ndị kpọdebere nso na-ezugo ori na-eme gị ihe ọjọọ na-eme gị ihe anyị egwu nso na igbo mere emere ọba ndụ ha anyị bịa ya ọwụ akwụbeghị m onye zụrụ afịa ose ma ebe ya abịa metụ mmadụ ose ọfụgbuo ya afụgbuo ma ọ fụọ ya ụfọ agwọtakwa ya n'ọgụ si na nwaanyị na-anyụ nsị na ya na iwe na-emekwa mana eziokwu ọ na-ebe ọrịa ọrụ ya nwaanyị na-eri ya ọrụ Maazị taasị na Mike na ọ na-akawa ise ọ dị n'ụbọchị ime ya zuru nke ize zọ na kpọmkwem n'ahịa ndị mgbe egwu m si na onye ṅụrịara Ifeọma mee tata na o mentele aka nke ya elu ya ebe Ifeọma mere mmadụ na-ewe iwe ma ọ na-ekwu onye obodo onye a ọ kedu ibe ma o ji bụrụ onye a mmadụ bụ mmadụ adokwe nchọ na onwe onye ya ebido adodo nchọ na onwe onye ya eke iwa mgbasa wee fọzie nke ife ọjọọ abịala onye mmanya ebe Ifeọma mere mmadụ eme ya maka na papa m gwara m sị m na ị na-eto mmadụ ị na-eto onwe mana ị na-adọtụ mmadụ ị na-adọtụ onwe maka na iwere idea mee ka ị na-adọtụ ife dị n'elu ifukwa na agụ na-adọtụ ife dị n'elu na-adọtụkwa onwe mgbe ị na-adọgụ ife dị n'ala ofukwa na agụ na-adọgụ ife dị n'ala na-adọgụkwa onwe so na ibe nkwụ bụ na ụfọdụ iwe na-ewefa kedu ka o si bụrụ ịbara mmụọ mana iwe ya ma ya ma ya anya doro nwoke na nwaanyị ka ha si echere anyị Ifeọma mere echere anyị ife ọjọọ mee onye na-ata m use na moto nwa ya egbu mmasịrị moto gbuo ya maka na o gbuo ya ma moto a na-ebulu ofu onye maka na o gbuo ya ogbuo ndị ya na ya nọ ibe m na-ekwu ụbọchị ọ ya anọ na-eche ọkada moto bi ebe ahụ pịagbuo nyafụ n'ife dị ka moto n'ụwa ya eze dibịa ọgara bịabara tụrụ ọ na-esi ịba mmọnwụ ọkwa n'ahịa Igbo ka ya egwu a ị na-agwakwa ndị mmadụ ọ na-ese nọma hapụ ana m afịa ọ na-ese nọma ọla mgbada nara ala ndị ọgwụ karịa ọgwụ ọbụla ọbara onye la nne ya pịa ya tara ndị mkpụrụ mmiri maka na-alụ ka alụ
enyi ya onye were onye nwanne ya onye tọọchị ifeọma ego tata abụọ na ịtara ya ma na-ama ofe Fast, keep on sharing. I ain't really going neighbor. Now I'm going to have a motor. I am Belaka. Malamala. Ozo I hand them more. Malamala. never engineer, man. Never engineer, Malamala. the Baboya. Mana, I'm not weaver. I'm a joy. We wasn't engineer, so you go a Fast, keep on sharing. Can even have Wabikono, can even have one. Can even have what, can even have what. Imana Ojelo. Yes, yes. Ojelo. And Ojelo be a man. Onye Jelo ebe na-ekwu. We cannot knock at us. Ndị moto ka pala kwọbiri akwa. Ebe o si abịa be m. Ejele m Enugu nyaahụ. Wee gbakọta n'ụzọ ụkwụ ya okwu nje enye ọkụ fụma. Negodo moto. Ebe o si abịa be m every day. Tia leda. Even na go no for na motor man kwụsị n'ụzọ. Keep on sharing fast. Ebe o si wee ka njọ bụ na-ebu moto ka ije ka ịpụta tụwa n'ụzọ moto kwụsị. Ibe ọbụla ya eme moto nwa ya eje kwụsị n'ụzọ. Taata ka anyị na-awụ ya mmiri. O si ka ọ jụọ oyi. Ifeọma ya eme. Onye nwere ya live ọmụ iwe abịala fast. Keep on sharing. Ise. O nwere mgbe m na-eme dibịa nwa m nwoke nkụziri ọrụ maka na ndị bebe a nwere ego ma na-agwụ ma ya o wee na-anya moto nna ya o nwere ebe a ga-arụ ọrụ ngwuru onye abịa mgbasịgharị ya makwa ya ibe ya eme gwa na ibe mmejelu ọrụ afọ bụ 100,000 ndị bọyị m gosi ọrụ olube 3 months o wee buru moto jee ebe onye afọ wee gbasizi ya afa Fast, keep on sharing. n'ibe o ejere ọrụ a bụ 1 million ndị afọ wee jiri maka na obu moto wee bịa bee wee nye ya ọrụ si na ya lụọ na ebe ọ bụ na obu ụdị moto abịa na ọ mara ihe ọ na-eme mana agwa ọkụkọ na-egwu na o nwere moto na ọ bụrụ na ọ mara ihe ọ ya eme na ọ ya enwe moto mana ba marazi na Gwa ndị leba n'ụlọ fast, gwa ndị leba n'ụlọ. onye bịa bịa ọrụ Nene no confirm. Tia leda. Awajoba kedu ndị ya eme ife dị ntụ a n'obodo. Moto ọ na-ebu ya artist m. N'ibe mgba bụ original. Na ọ ka arụzie ọrụ, ọ bụrụ ọgbọ n'uke ka anyị alụ. Emegidezie. Asị na amamara ife dị na-alụ. Mana nwa nkụziri ọrụ, ụfọ ya nyeba kọntaktị. Sịfa, kọntaktị onye a na onye a alụ ngwa dị ọrụ. Na akpọ the boy na ọ ya abịa. Keep on sharing. Akwụ ya dị 1 million maka na obu moto ji ebe a. Moto o ji wee jekwa bụ Spider. Wee sị na agwa mara ihe ọ na-eme. Wee gosi na moto nwa na onye ọbụla iji wee jebe ka ijebe nata ya ọrụ egwu. Ego 1 million nọ ya akwụ ya. Maka na ọ na-anya ọkụ na ibu moto bịa. Onye ngozi. Maka na injinia na mbụ jere ọrụ onye gba aka wee onye bụ moto ya nata onye ji okwu ịbara m onwe na nnukwu ife na-ekwu ọ na-ebe ebe kedu ki ya ahụ nye nke ahụ egbe bụ otu ma dị ebe a egbe otu na-akpọ egwu a Fans unu abụgoro na ọ bụrụ ile ọ confirm. Mmadụ karịkwa 300 and Achọrọ na ịbata line na mewugolie nne achọrọ m onye ya ewu ya wuo ịbalụ mọm na ịbalụ na abụghị fans na anyị na-eme ọfụma
Akwa bielu mikeji akwa bielu. Wene se koje. Ayo simpatana mbede. Abule. Bobo kale, una buge na ina ebe. Nka ya bia o. Akwa yo ka gugulie. Agome. SKD. Senior king of devil. Bobo kale. Obu. Awuro believe. Too much. Awuro believe. You can okay, you go abroad. See my people talk, you want to beat me. But mo bulu te pa aka o. Fast, keep on sharing. Bwana ndị na-ekwu okwu bụ anụ ụlọ biko kenenu. Onye ṅụlịala ifeọma abịala ya. Fast, keep on sharing. Check and load.
Yeah. Please tell me that I can't, that I won't, that I fail, that I'll never make it out, yeah. Please tell me all the bad, never good, fill my head full of every single doubt, yeah. Please say any negative thoughts, I pop off when I hear people say I cannot. I get off to the thought of proving everyone wrong, I won't stop to the top, so you better back off and get lost. I'ma stay loud, stay proud, never running out, never heading south. I'll be spreading out, call it word of mouth, can't put me down, I'll be getting loud. You can have your doubts, not what I'm about, have your cloud, it be raining out, I keep making sound, go another round, I'm legend bound, can't stop me now. You don't wanna fuck with me, a slow burn like a disease. Just tell me that I can and I'll show you things that you couldn't believe. Just tell me that I can. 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 Cause I just wanna hear it out your mouth, yeah. Give me fuel, it's a tool that I use to go ahead and run my mouth, yeah. I take shots, I take loss, I make shots, I miss lots. That's how you get big boss, you get yachts, you swing lots and pop off a big shot. I ain't done chasing, got big dreams, bigger things, impatient. Who's at the top think they need replacement? Who's at the top think I'm gonna erase them? Face it, I don't give up quick, I don't give up, I won't give up this. Cause I know that I want it, know that I'm on it, I'll make it, I promise. You don't wanna fuck with me, a slow burn like a disease. Just tell me that I can and I'll show you things that you couldn't believe. Just tell me that I can. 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 On a legit to the place.
Ogwo yolo. Gwa kene ndị mmadụ. Masị m ekene m unu. Esi ndị ọya Gbatu egwu obele. ihe ọma ma elu unu na-abịa ọnụ nke akwa na ụba obiela m ụgbọ wee su dodo na ya dịrị nwoke na nwaanyị mma ise na mụ na injinia mụ na-eri n'ọka akpa mma Legodu studio esi agaziere nwoke gaziere nwaanyị onye tinyela aka ihe ọma ga-emere ya abụọ ihe ọma na-adị mma unu ya dị ka echi ada agwụ ọ ịbara mgbe okele kedu ekwu ya agwa ndị mmadụ maka akwa okwu m na-agwa ndị mmadụ maka akwa bụ na akwa karịrị egwu akwa na-azụ ndị na-emegbu akwa bụ ekwu eme akwa na-emeburu ihe na-esiri ike omeghe ọ dịrị ya isi kedu okwu ya agwakwa ndị na-ekwu otulu ose okwu m na-agwa ndị na-ekwu otulu ose bụ ajọ okwu bụ asị ha baa n'ụlọ onye ọbụla ji amala ọrụ ya ọ bụla mara ọrụ ya na-ekele ọrụ eke ọnụ eme pịa ha ka ọ pịara nkagbu ghọtago na ada erikwe na ude na-eri na onye riri ude na-eriri aja anụ ife na-ekwu bụ na akwa ọba bụ eze ọmọgọ akwa dibịa ka ọ na-eme wee na-eme ife ya ndị ọchịchị kwesịrị ịda eme so ọbara mmọnwụ bụ ezigbo mmadụ ọ ya chịbere ọbara mmọnwụ so o kweghị mkpa moto wee pụta tata mezuo so ọ ya adọrọ ya na mma na eke dọrọ ya mma na orie dọrọ ya mma na afọ ya gazie agwaghị akwa ndị Igbo ezi Igbo anaghị ama aka ọ bụ ka agụba nya kwesịrị ibutere m moto asị mmọnwụ mere iwe asị ọga ịbara mmọnwụ na nnukwu ibe m na-ekwu ọgụ kwesịrị ibinye m moto ọ bụrụ m kwesịrị ibinye m maka na ọmụ mere egwu anyị ma obodo niile anụ ya mana o nwere ife ome na ibe nji wee binye dị moto bụ ka e wee sọpọtụ adị egwu ka e wee sọpọtụ ministri na mụ laiki ya na onye m na-achọ ya okwu bụ m ka ọ na-achọ okwu ọgwụzi na onwere polisi na onwere amị sọsọ mụ asef ị marụzie na ịkwadokwa ọfụma maka na idipendị nwuo m ama na ịkwado ọfụma ezi Igbo ntị ọdụkwa bishọp gakwoodokwu kedu ndị mmadụ ọnwụ bụ ideji ogwu nke ndị ọba nwanne akwa ọkọ tiwara akị na n'ọba anyị ejegojego na-eme anyị wesị na today na anyị ebunye banya mmanwụ moto o zoro ibe nwebe aṅụrị